Mego shagro no no poko na nele meko megro no na lakpozo megbongbongbo mi vo megbu gagro na gara kpotari vo megbu na mama onwo go shisha ke kara bero no hoya takpote nuge anya wege manya hwe nuga lo malotoro na ego gbara jeko no nye ya humadi na le woru na nu jegire nwa muri ju yo gya na egbu ne ya de keka na ya de nuga ma saru nwa kwaru nwu yo gya na egbu ne he megbe he daruru ala gya na ka onye saru nwe karisha soni kokono onye ri aka kwuru awara kwuru wara ododo onye nwa kwuru gị awolenu nsuka sadide karumona onye nyo na swadu nedinye Chidebere nwido ka gada jogu ade gara Nsụka ha paliri mmadụ banye Igbo bakwaghere ashweze chitoke paira mama ya pamareko n'onwe onye ogere ya bụgo n'ogborogbo okekere nwata n'aka nụ ga-eso nu onye siri nwatakịrị ya nwụta kakwuye ka ine n'ụmụnya ya eji ya akwa kanya abụkọ na adam na nwanne koyo n'oyibo onye ọzọ nọ ozu nwụrụ isho ya nọ n'ọsọ ekele numo barista Ugochukwu Ukpabi nwa maazị Ukpabi nwa maazị Otusu Ukpabi Natanio nke dị n'okpuru ọchịchị Arochukwu Local Government Area na Abia steeti ọkaikparo na Bata na Canada ekele mugo taa na-eme ncheta ọmụmụ gị ezigbo nwunye gị nwanyị jemọnụ ọmụmụ weshi helelewejegoro mama ejima Mrs. Juliet Ukpabi ni Ugwuanyi nwaọzọ Patrick Ugwuanyi na Mrs. Christian Ugwuanyi n'Umoru Anọbụkpa nke dị n'okpuru ọchịchị Nsụka Local Government Area na Enugu steeti ha na-ekulego ọ sịrị gị ezigbo di m keta na-eme cheta ọmụmụ gị kenya kilemenu Ugwuanyi agama n'ishigo ma gị na-edide nta na ebi nọ nta bụgị na ike ka gị ha ọbamara Chukwudu ga-eje eze Chitoke Abiamora ahụ Ugwuanyi agama ododidike oluru manya were obele ma onye nwe obele ajụkọ ga-esenya Chukwu Abiamanya ekilego eriri ji obele anya ekilego ụgwọ narị atụ egwu anya ekilenugo ekilekwe dike na ekomere omeko ma ọzọ mekpere nye n'isi gị nta bụgọ masị Ugwuanyi agama dịgịrị gị gbahịrị gị mgbe ihe na-ewe melego ejukwa kpọlego ihe ya emishigu sovuru okpu memba anọ gbamanụ gị izu ọjọọ ụkwụlazotikpite ọsọrọ gị dịrị ya dịm ọsọrọ gị adịla jevuza mọnwo iya dịkechile mọgụ na-echanụ gị agwa agụ ma oshishi ya eje kefulego mee Ugwuanyi agama dịgịrị gị mgbe ile menyarị ọkọ mmanụ Chukwu Abiama ogologo ndụ na eshishiri ike na isi gị ka ịdọrọ ndụ ka nka ndụ na isi nka kwa ndụ na isi nka bụrụ eji ego egote n'ụmụ ogbenye ahụ kọkwa gị ji wuru suru nya bụ mmanụ ma Chukwu Abiama emegbo menu gị ya emenu gị were nunu gị ndụ na-ehwu eriri ji obele anya ekilekomego ma jeho happy birthday to you ọkaikparo na Bata na Canada ọya dịnụgọyi na-ekwo dịnụgọyi na-eke dịnụgọyi na-orio dịnụgọyi na-ahụ ikwe vuru nri n'ọgbakọta nlazụ mepụta kacha amaghị ihe mere alụ ya robuche n'elu ugwu dịka odobagama onye Igbo erighị lolo onyenye mogagada ọgbara ugwu na-eri okeshu na ebule ejuko gị anya tụrụgbaketụrụgbagidigbo nwechegogere onye oworu nwa gwalagịrị barista Ugochukwu Ukpabi ọnwa ike gbulego mberede ka okporo ụzọ abụkọ gị maka go o mere n'ihu na ya nọ n'azụ ma o mere n'azụ na ije nọ n'ihu ị ga na-eje eje ma ya lata ụkwụ ga-atọkọ gị n'ụzọ alụka na deriko gị shigo mama ejima na-asị gị happy birthday to you Chiagozie m na-asị gị daddy happy birthday ụmụ ejima gị obi na netobe na he na-asị gị daddy happy birthday to you nwoke nwiro sọmashigrenugo ndụbanye wotuta wote
egbe ka ịgbagba chịrị na bankụ mụta ya ara chịrị ya gba nwangwere na okpotokpazechi nwangwere ya bụ ekpere ọdọị ha nụ niile enwe obubenigu ma ọ chịrị ya enwe ọmụnkwụ ụkwara na-akwa enwe na-akwa osisi nọ na-enya mekashọkpago mkpa na debazọno onye ke na onye nye arọchukwu udumunyi na ọkọchị ole ya aka dọnọ egbe bere ugo bero nke sịrị n'ibenye bele mpụ kpọọ ọnụ nkụ n'isi ya happy 50th birthday to you nwukpabi iyo iyo iyo